ịma na agbagbu mama ọra aka ji ọfụ Igbo ekene m unu ọra okenye nọ n'Igbo ekene m ndị bụ okenye ọ bụ ọkwa okenye ọrụ ana nọ n'ife na-emebi a na-eme efesa ọlụfa ọra aka ji ọfụ ọra okenye ọ bụgodị na ịdị 2 years old mana ifu eziokwu ikwu ịbụ okenye yọta lapụ ndị alụ anyị ndị ọ nọ na-ewu n'ụlọ ewu na-amụ n'ọgbụrụ agbagbu mama gwa unu na mmụọ Igbo mmụọ arọ si esi kwa ọka nsị unu fụkwa ya ka m na-emekwa ya I na to expose them ha dị njọ sifa unu dị njọ tụfịa akwa ụka dị njọ for us na Africa it makes us weak unnecessarily for a scam asịsị kwa ọka nsị na ụka bụ ife bụ the new colonialist generator room na onyanwa bụ ife fajili anyị n'ọnyanwa n'ụka ka ndị ori a na-ezu anyị na-agbalị Congo na-agbalị ebe niile na ofu ala ji a na-achịle efi na-agbalị ebe niile ụka bụ wepọn ya wee sisi kwa ụka nsị anyị wee na-akụ ụka nsị since mana o nwezi new instruction I receive asịsị kụbazie ndị ụka nsị na anyị na-ezi anya sị ka ezi ife bụ ụka anwa o wee bụ na ụka bụ ndị ụka na ndị ụka pụsịsị anụ na ụka na-abịafaje dozie mmụọ fa anyị hold our leaders to account tụọ afa na alụsị jiri alụsị wee mefa sueri niile na ọbụla baịbụl na baịbụl ara egbulu egbu na ọbụna ndị ụka kweta na mmụọ ka anyị na-eme ịma na divide and conquer na anyị edozi obodo anyị mana ọbụla anyị anọdụ na-ebe corruption mana anyị ama nkwulo anyị ama use the tool anyị nwe na sikwa ndị ụka nsị with ndị ichie fa na ndị ichie ndị ụka chụbafa ndị ichie ndị ụka chụbafa ndị mmiri fa chụbafa si chụbafa achụ afa anweda afa ọ bụrụ ha adịrọ mma ha amala ife ha na-emebiri anyị obodo nsọ ka nsọ wee na-eme ndụ onye kristian a na-ekwelo ka m swear my governor in with umu oji with alụsị na-egbu for years before amụọ anyị sef before amụọ nna ya for ogbubego isi mgbe swear ya in ndụ that person na-ekwu ife ahụ that Christian na-ekwu ka nke nwaanyị dị ime egbu na anị anyị na anifa ahụ maka ụdị agha memelụ na anị ma n'ime amaka ogene ka eji agwọ ọrụ okwu ukwu erugo oge ya